Kabiyamura. I am Enachi Amalla, Ancient Kingdom. I know you to na asebe daga. Ni mere ma informant tan. Ma bu ni ke kai no ni ke ge resist to Kabia. Chukuna I na-ekele gị n'ụzọ pụrụ iche maka ozi lidere anyị ma anyị jegide. Ọ bụ na anyị nke ibe anyị ọyị nọ niile nwutere anyị sị anyị jere n'oge ozi na n'ala ume na Chamala gasị. Ma anyị na-arịọ ọgụ ma ịkwụrụ anyị n'ifukwuru anyị n'azụ. Ma anyị na-arịọ ọgụ ogologo ndụ na arụ siri ike. Ma anyị na-arịọ ọgụ ma anyị bụla dala jija n'ụzọ abụla ụzọ. Ma anyị na-arịọ ọgụ amamihe. Ihe anyị kwadoro n'ụtụtụ na abụmanya ekele mee nna anyị Attah of Igala anyị jụka ịda n'ụtụtụ na anyị je ma anyị na-afụma. Asọ bụ onye ife eze ruo ya ka onye mmadụ onye bụ n'ụzọ eri isi nke. Asọ bụ onye bulere na ele ngwongwo ma ngwongwo chichi Kenya na anyị bulikogo na nke anyị elu n'ọbịara anyị jụkwa mgbe ọma anyị jepee homeji ya bụ Attah of Igala. Onusoro anyị jere ya bụ ije na anyị jụkwa ma anyị welete udo, ya anyị jụkwa ma anyị welete agamnihu, ya anyị jụkwa ma anyị welete amamihe, ya anyị jụkwa ma anyị mụta nke anyị ga-amaga ma ya n'onwe ya mụtakwa ma nke ya ga-amaga na ọnụnọ onye na anyị ga anyị na-eji ije na ma anyị jee leta n'udo site na Jizọs Kraịst onye anyị.
Igwe Raymond Emenike Akor, Chinyelugo of Enachi Kingdom, Amalla, Agazi, within local government. If I pronounce it wrong, kindly forgive me. Igwe. He is not here alone. Emenike, Celine, Ukamaka, Mashina Shiwan of Enachi Kingdom, Amalla. Lord. If I pronounce the name wrongly, I know Igwe will forgive me. He is not here for any other thing. He came around to pay homage. You give honor to whom honor is due. Ìṣẹ́kíbọ̀ àkàjì èmi kàálígá báyìí ọjọ́ tọ́jọ́ ọdún yìí. Wọ́n àmọ́ mẹ́rin gígá báyìí ṣe pa ní o. Ìṣẹ́ tó tú méjì ó tú mẹ́ta. Kónú kìdá ìṣẹ́ tá bèbí ṣe bí òmúnẹ́nu kínékè lìá ya ìgá báyìí wá. A kì í ṣe ní ọjọ́ kà. A kì í ṣe ní ọjọ́ tọ́ ọ̀nà. Ẹ kì í ṣe kínékè dẹ́mi ègò kìdá yìí. Abigaba ebi na kwe ko bien mi microphone dun ma lojo na bi ona icho le mi na ro ile akolu ge un agbola kwa lu re gaba e ologota ologota elogota adeli Igwe, what I just said in summary is you have been clamoring to come and pay homage to your father. I know when we started this conversation, not today, not yesterday, not even last week, not last month. Today is the day that the Lord has made. I have told them, I want to hand over the microphone to you now. If I told them lies, please tell them, I'm lying in the talk, and this morning I tell and say you come. So the time now is for you. Igwe. To Almighty God, Gabaidu, Gabaidu, Gabaidu. I am so happy to be here to associate with you because you are our father. By the special grace of God, last year I was here. We met in your office. And I'm happy again today. I'm here to see so many people and see my brothers and sisters. Gabaidu. I am here with my cabinet members, the Attah of Igala in Enugu State, the Attah of Amalla, my dear wife, Lolo, my town union president, and so many other people. I can't be able to be mentioning their name one after the other. So we are your children. We have come to pay homage today. We are praying that God will protect and guide you for us. Gabaidu. Secretary, arrange your people. Arrange your people. Whoever, they say he who brings life. Don't allow me to pronounce. The one you brought for His Majesty. Why are you keeping it to yourself? So bring it now. Forget for you to go back. No, go and bring it. Go and bring it. Yeah, look nice.
This time around, like the story I told us earlier, that has been quite some time that His Highness Igwe has been wanting to come before His Majesty. Not to do any other thing, but to pay homage. What he came with, I think, is a testimony to the stories I told us. I said earlier too, a visiting chief, irrespective of whatever category, doesn't come to the host with all his glories. That being said, may I now call on Igwe to come before His Majesty, because I am not the one that brought this. He will formally come before His Majesty. Of course, I won't tell you what. You know what to do. He will come before His Majesty and present what you came with. Lolo, you will not sit down and watch your husband. But meanwhile, this one will be here like this. May the Almighty bless you. May the Almighty bless your kingdom. You shall never lack. You shall never lack. Like going home, this collar from His Royal Majesty. This collar is blessed by our ancestors. The ancestors that was on this collar before he came in. As you are going home, anybody give this collar to take, the person will be blessed. And you look for the one that is 4. If you go back home, take 2. And that 4, talk to it. What you want your kingdom to be, what you want your life to be, your children to be, your family to be. Talk to the collar, open it, throw it on the ground, pour ordinary water on it, don't eat that 4. For the remaining one, anybody give it to that person that taking gold in his hand and his mouth and his body.
Ejukwata Ogbekwata especially because of this rain, so that the rain will not start the rain from either here, at least before it's gotten to your own kingdom before the rain. You will even get to your house before the rain comes. So anyone who please you go outside while they are coming along with you to attend the Igwe, thank you very much for this. His Majesty has blessed you. No accident on the way. I'm robbers will bring sick as you are going. Kidnappers will not see you. You get home sick. The words of God. Thank you very much. No problem. Ejukwata Ogbekwata Adeyukwata. What you came for? Okay, I His Royal Majesty, Matthew Atani Tanunu, Hagabi the population weekend. Hasamamu Clement, Kariman, Kalatu, Kleroshi, and I am never a Panamanu. Mogane Kele, not the Juno. How? His Royal Highness, oh, hi, Yabu Chinyelugo of Enachi Amalla Kingdom. Osumuva de garezu kobokora womanita. Mubadire jerebe na yuku kaje mere mo dare gadagbanyan. How I wish you people can hear my darling. Hi. Hello no.
Igwe modern ibu wita baralum na ni eshi no kuma na do igna. Mogu na eshi ka no ka chokoko. Mi do ya na le kara koriera. Hiba munyi na zo no benye zo na gbenu no. Hana muku ne kleshe mwike. Ngana leze chitoka bia mu do shimiri ni shinigi. Hasi atututu jere to ya je ne jere ni wana chiniye ne feme. Hana momo. Hamba ta kalezu ko bokoro wo mani dana. Hai, ma ta jona bokenini. Hedameke demo barido na tonye wajiano. Hami chele kleshe mwike. Ngana sulu te jenu memeza te jenu manu na bika bechetero bele bari ninyiye. Hai! There is salt out. Yeah. Are you serious? Who is salt out? So you can alive. Yeah,
Chuka Biamora, Chukuna Bneligo Galana, Pula Paddy Sodi. I will Mugujara Ida, Ejek 9, Attah of Igala Kingdom. Anya Lata. The Ryan Latare, and Latar Nudo, and Papa Ganuzo, and Papa Gain Banjo. Yabana Yonaga is still Amalla Enachi. I know Muzo preacher. Magana Rose Ryan Banjoko. Mayabuzia and Ario Amamia Obollo-Afor na Rusiri Kema Igwe Raymond Emenike ya ina Ario ihe aka ihe nwe maka na nna nso banye laka anyị were ọjị na wogo maọbụ ma nwaanyị na-agụ ọbụ ihe nlele anyị mara bịa bụ ihe dị anyị mkpa ile anyị mara ọ bụ mere n'isi anyị n'isi ụmụ anyị ga anyị ga eje anyị ga na-erite olele bọsa anyị goma na ọghọ mgbe ya bụ ọghọba anyị na-agọ na anyị na-arịọ ọgụ n'isi anyị na nle nọ mgbe na n'oge onye anyị ga-anwụchu aha Jizọs anyị na-arịọ ọgụ na ha na-alele anyị ha mgbe na n'oge onye na-efu egeji aga ezinụlọ ọzọ n'aha Jizọs anyị na-arịọ ọgụ na ha na-alele anyị nọ n'onye buliri nna abụ ojiji enweta eto n'aha Jizọs anyị na-arịọ ọgụ n'isi Amalla arịọ ọgụ n'isi Enachi arịọ ọgụ n'isi ezinụlọ anyị n'ofu ego nwa onye na-efu anyị ga-arịọ nwa arịọ na nwa bụ oru mgbe abụ n'idere n'ọbịa ya bụ anyị na-arịọ n'isi anyị lele n'ofu n'aha Jizọs ọma anyị na-arịọ ọgụ na ego anyị ga-aga anyị ọzọ maka na ọsọ asọba anyị ka mefu bụ mkpa anyị ma aba anyị n'aka n'oge nwụchana Amalla ọbụnogobe anyị jeje mbọ Enachi ọgobe anyị jeje mbọ Chukwu na nle na n'ụlọ anyị ji agagide n'iru site nta n'ala Amalla n'aha Jizọs ukwu na ibe soro anyị jeje mbọ ga na-aga n'iru n'aha Jizọs ndị na na-arịde baskụrụ ya anya moto n'aha Jizọs ihe alele ebe m na-arịọ ma o mere ọsịsọ ọgụna oyi mere ọsịsọ bụ na anyị kwesịrị inweta ego anyị enweta mgbe ya shikasịrị anyị ike n'ọgwụ mgbe anyị ga-agbalịpụta onwe n'ụlọ obodo ihe ọma bịarị na ọmụ ga-abịa anya na-eji n'anya ozi mana ọ bụ na ihe ọma bịarị ha na anyị kasịrị ike na anyị ewe ya emegagasị gwama ndị mmadụ na ego bụ Chukwu mere anyị bụra ma bịa bụ lile anya anyị nwere n'isi anyị n'ofu n'aha Jizọs anyị ekpuchike njem anyị bịara n'ọbara Jizọs anyị ekpuchike alụm Enachi n'ọbara Jizọs anyị ekpuchike ala Amalla n'ọbara Jizọs anyị ekpuchike elu n'igwe site n'ọbara Jizọs anyị ekpuchike ndị na-achị anyị na-achịda anyị ọyị n'ọbara Jizọs anyị na-arịọ ọgụ na ọkụ na-enwere anyị n'aka ma ọ bụla anyị ule n'aka anyị chekwaba anyị n'ụtụtụ ndị omekome afọkọghị anyị ndị gwọrọ ọgwụ na ọgwụ ahụ kọghị anyị n'ọgwụ egwu ma iwu tụmụ nwe ọgwọrọ ya egwu m nụrụ ha elepile gị n'ime ekpuchikere ya lewe anyị na-arịọ isi ọha lile isi Enachi isi Amalla site na Jizọs Kraịst onye nwe anyị ala Enachi ala Amalla ọ na-anụ ụlọ anyị Chukwu na ịnụrụ ụlọ anyị mgbe ihe mbọ ya abụ ya eru mgbe ebe n'isi anyị na isi ụmụ anyị na isi ụmụ anyị site na Jizọs Kraịst onye nwe anyị ise n'aka bụ ọjị ndụ ọjị amamihe ọjị dị eme na anyị ga na-aga n'iru ọjị dị eweta na anyị ile anyị na-achọ onye na-efe ọbụ ego bụ mkpa na ọyafụ ya bụ ego onye ọ bụ nwa bụ mkpa na ọyafụ ya bụ nwa onye ọ bụ isi nke a bụ nke nọ ya chọ afụ ya ma n'isi nke a bụ nke anyị lelele sọgwụrọ m anyị lelele isi nke n'aha Jizọs anyị afụ ụmụ anyị fụ ụmụ anyị site na Jizọs Kraịst onye nwe anyị so wee bụrụ na onye na-efu tara ọjị na atata ndụ atata amamihe
atụtụ isi ike ya mgbe anyị kwuru ihe mgbe ya bịa na-emezu site na Jizọs Kraịst onye nwe anyị. So vamos, no vamos a prueba. Y vamos a ver si nos lo hay. Yo estaré igual, yo estaré con ese. Ani yo vamos a estar. So vamos. Asli jala bisije. Ma eje bulu ndola tamundo. Aga bu bedek. Wow. Obu Jupiter Manwere. Adam yana po ezigbo happy. Anyị je ihe nete nna anyị Agabidu Attah of Igala land. Yaga anyị jiri na ihe nabatara anyị ọfụma. Anyị buru ngozi shimbom na nwe lata. So I'm very happy. There's any change everybody. You don't expect ukwu na ibe. But ama mimi ya kwa gogo ya debete mangu nona ya hojuru aga ni ga yejege me da mu ji ya woti jan wo ga doro mbam na mu ya se na batana bia na kenai ma mu kwa ma gina se na je na kenai gere go ji ya agbasaga ene nai ibu nai ndi ya ba pigara no ya agbasaga ene bu na I with relationship with Igala, nine Lilish. But I watch then as we got the missed up because now a very large family. Didn't bomb me, what I know, and I thought that I know only back with 10 meters and or jink pata. A town of one batata, or related to this Agabidu injury, Attah of Igala land. We watch any 2 meters of Agabid. And it told me, no more in Bay with the shrine of China, Lele Igwe. May I be my what an embido? No bomb busy, not Chinese Leleno. No break with the wine and banana. So, Homana Watara, no rage Kutera in there. Havens, Nangani pay homage. Makano wenye phase is ureka. Mbele fana sasa ni barega. Mbeba asini mirongo kuno ina ema ina miye check monu bom. Ngozi no bom ivlete magana achorm mwale no na lume na chigade niru. Mabune emegi the right ne kwesiri ime. Naga kono niru. Magana bala droi. No halli gana aladri guguru ne halli gana adaga kaloi. So I am churches in we pay homage to our ancestor there. We are from man. When I vote to Kumben for we are not Tirenia and Bungfo Motarani. Not the Ganam de Kamala Amala, I will know where her village, Amala Bumad, Beamber Amala Gabamal, Enachi Bumad, Beamber Enachi Bumad, Mama Enachi. So now I'm feeling I know how big of enough for that last name. As I asked them, I will get it. Jerry Pony, a man of mother will get the way you bomb on the architect. Then I know one time and I got a my catastrophe in the high. So yeah, I'm she affair. No to Sharan. Oh, that Igwe, I can't touch her. Igwe, Ngarasima mu jukwa mago. Gini di nwere ya gwa ndị ọga bụ hebe nnụnụ emetene ha azụ nna bụ ume na China nta na ije na njere gini dị nwere ya gwa ya n'ozi jezi. Ozi m jezi ha pega maka na abụ m ojozi. Etukwu mbe na so asị igwe. Ọ nne m na fetu nwe mbụ na ọ bụ ozi bụ ezere. Mgbe a bụrụzi ezere m na m eje
n'udo ga mma betere nke m mgbe m na-eje ya ahụ ma m jete n'ezinụlọ m ma m jete n'ebe m na-eje n'ozi na m jere na nke na ebe Attah of Igala today bụ n'ihe ọma ilele anyị nwere ga m na-arịọ ha ndị afọ anyị na-eji n'ụzọ ya wee na-achị mụrụ anyị lele na amala mgbe ha mere na anyị ọma mgbe m jere ha mgbe m nata ikikere mgbe ya na nwe ekete gburu agbụrụ na ha bụrụ n'ihe le zuru ezu ma ihe ọ bụ ihe ọma ga-adịa n'iru ka o kwesịrị ịga ọgụ na-asụ na ọ bụ ikpedo mma ekpere kpe ihe na-eko na Chukwu aza ga ekpere mana ọ m na ekpe enye ikpere ego ọyị n'ịma na ekpere ego ga na-alị nga ma ike kwere na ọ bụ eji ọsụ nwaanyị ihe ebe iji eme ma ebelive na ya na m jere na lata nke dịsie ma ya na onwe gọziri anyị bụ ndị jere anyị bụrụ ngọzi ọmụgwọ lata ya na-achị na ụmụ m lele ya bụ ndị m na-eji n'ozi ka ndị nọ n'obodo oyibo ka ndị nọ n'ebe anyị mbe benefo ha nọrị tonogu n'usoro anyị jeje ọhala eje keta oke ngọzi ọ na mmene ya na abechila onye ejupụtara ụwa bụ okwu amara na onye ahụ bụ onye futara mbeshi mba mara ihe so ebe ba na-asị mba mara ihe mgbe wisdom dị o nwere ike ndị bụ m ụzọ n'oche na echetere gị na m chetere mana m na mgbe ntụkwute ga na-ayọ n'eze iche oke na o nyere m na amamihe nye m the wisdom ma na ọ bụghị ike ka m mgbe m mara na ezichukwu m ụzọ n'ọbịa bụ mgbe ya karị na-eje dị m dalek ndị ichie darụ ọtụchara ọha ihe darụ thank you sir Igwe